Who among you impregnated like this? Apostle, we hear of this. Who impregnated you? Madam Mbakwa. Amange. Child. Is she a kid? I am a wife. Madam, Imam. Mba. If you go to now, onye obodo dike onye obodo oyibo ezumi papa nko nna kuzi na azande mala akwụkwọ. Madam njọ ka fada gbuo oge ndere chọọchị gbasaa onye ọbụla etido. Onwere mfuru iri, gee ntị ka nwa ga eziokwu. Ifo Alabama na nwanne gị nwaanyị a, Madam Fanyo. Onye obodo. Papa ka na ji nwayo na kijes. Madam Fanyo, mana ka nkọrọ gị in parenthesis, onye ha so nyụọ. Nkọchazie last emaruzie wada na onye atụba ime ka nya ngatụburu onwe ya ime. Madam that Sunday mo je emecha Sunday ba si dey kwa kwewatago mo abata na ọ na-alala ụla. This my Alaba ekochalu nwanne gị nwaanyị aba ija mkpa ba ya si dey kwa tinye alụ n'ụlọ. Asa Alaba mbụ bala mi ihe mbe mo ala profa bed bịa na anyị ji nọrọ anyị. Asa Alaba ana aba nọ n'enu bed. Nnọchika ebe nna nọrọ nkata mo ana alụsị one kind sound zi ọ na-adazi na alụsị ewo Madam sika nwupa anya ba impempe ka nwere 10%. Okay, wata nwupa anya. Nwanne gị nwaanyị anọ n'enu. Ifone go. Ịnọrọ ka ị nọ n'enu. Zanu na ịnọrọ ka ị nọ n'enu. Ịkwara ifugo. Nya nọ n'enu nke abụrụ confirmation di fen na agwa gị bụ pure. Madam, maka chike mụ na gị ifu nwanne gị nwaanyị a ume dị ya. Ife na my brother. Hey! Madam ọ na-asụ ya akwụ. Singing na emezi much of join by company way join ka ọbụrụ company mana mụ na emelent achọrọ m ime njọ achọrọ m ime njọ mụ na ọrụ onwe m omegide madam ihe ọsọ nọ so ebu nwanne gị nwaanyị eme mụ ọbịa rizikwa ya nsị na that dị ka ọbịago na ya tutu ọ bụrụ na ọbịago ana m ma wee sụọ rie oyibo nna mpapa ka na ị na-asụ oyibo si cheche school imi also ria osia are you okay? The girl asia yes I am okay. Are you satisfied? The girl asia yes I am satisfied. Come on, in our first toys. In our first toys. Madam, Oruko Oto. What go on? I sequel you into me. Come on, so Kumela is watching to me. Madam, one is here, John. You mean, Madam, can be Gucci. The parent about the window. I tell you, I'm a Makachi. Nancy and Abia. I got us Pano. Eji Pano to one muddy. And men will lose your Just you're going to look at the people you are associating with. Or if I can't give you a make, just look at them. Look at them. Madam, can't anybody be here? Take a look at. Madam, Valentine yourself from here. One. I'm coming back for you. For both of you, I'm coming back for you. Valentine yourself! I'm coming back. How can you? Ejipanyo atu amadi me. How quarantine go? Quarantine go yo. Na ndimbu. Osoda ka atoba fo. Hey! Ah, cover. So want to go there. To diri Jesu. Na bebe. Akwaka. Again. Agba touch. Afuzo. Where's one ko oblia? Oblia na pal. Apetari yan. Ono ife aigo. Aigo maka onye? Mary onye mandala. Mary onye mandala. Nwaanyị na-anyụ wa by panyu by every as a the woman na-enye godo this woman bụrụ onye Igbo afia ya bụ onyinye Jesu ma ọ bụ lasarachi maka ihe ọ na-ala bụ ya lakasara akwụkwọ nsọ si na ọ na-anyụ ndị Farisi ma ndị Farisi bụ ndị obodo ha nwabụ ihe na-emebi iwu ihe na-eme n'obodo ha nwabụ ihe na-ekwe dayasi ide ha nwabụ enye iwu everything ndị obodo wee nwee pichicom red handed ebe ọ nọ na-anyụ ha bi tutorial asị mba ka a kpọrọ ya kpọtara onye nwaanyị Jesu ka amagodo ife onye nwaanyị ya erizin godo na dis mata ife ya tutorial ya ha ncha wee kpọrọ Mary Mandarin tinye ya ebe Jizọs nọ and Jizọs na onwe ya nọ ba ikumkum na mpempe
na-enwe one on one with ndị anọ n'eluigwe kụmman ya akpọrọ Mary Mandarin tinye arụ Jizọs na onwe ya bụkwa ezigbote onye obodo nwakwa ife arụ ka ịghọtara asị onye nwanyị afọ na ahụ anyị were isu ma na mpempe red handed anyị nwechikọ ya ebe ọ nọ na-apịrị ọrụ na-anyụwa na-ala and last meeting anyị mere anyị kwu na onye ọbụla riri ọrụ anyị jide anyị megịnị anyị apịtọrọ ya otu dịrị nje esu na ndụ ebe pastor mana ha chi ifọrọ ise niile na-anyụ ọkwa ka ifu ndị mgbu ka ndị mpi ya si eme ha ncha na-anyụ ọkwa dutoro ejirisi mara Mary Mandarin achị ji ya wee shinizie ịmere onye ọbụla na-ata akwụ ọla onye afọ mmanụ n'ọnụ ya ọ dịzie ka onye atakaisịrị Jizọs gwa ihe niile a na-asụ onye obodo Jizọs wesịkwa ndị mgbu gee ntị ka m gwa ya geenụ ntị Jizọs wee zaa ha sị ndị mgbu ọdụwe n'ime unu na-ada anyụ nwa bifọ na-anyụ nube na-ala nube bụrụ onye izizi titọrọ ya nwaanyị a ya Jizọs gwa afa drop his with statement lamba fanta nọrọ examine onwe fa nwarụkwa na ha na-anyụchara asị ide kachaghị na wee na-arụ ofu na-eticha nwanne ya na-abụ ọhịta Jizọs welite anyị nwa ozi onye afọ ha nchapụcha ka ịfụta ndị mgbu si eme ha nchapụcha Jizọs wee kpọọ Mary Mandarin akwa ya mụrụ ịtọ kpọọ ya oriọrụ nwaanyị oriọrụ o wee jụọ ya sị ka ntị Jizọs jụọ ya sị kezie ndị ahụ si na iri n'ọrụ Mary Mandarin na-asụ onye obodo ọsọpụ ya onye nwaanyị awaala Jizọs wee sị ya gịnị ngwa waayie ọ na-erukwa n'ọrụ next time ịghọta the statement kịta nke a gosi in life akwụsịghị eme ihe Chineke kwuru ọ sa ya anyụzi na ịchọ enyo ime gịnị ije nụọ nwaanyị ịnyụba anyụzi na because mgbe emegide ihe mere Chineke na-agbachitere gị mgbe so ya echeta gị mgbe ọyị ngwago ore efu kịta mụ nwa adazi anyị because on the last day ụmụ nwafụ m n'eluigwe ebe mụ na Moses na Elijah na Elisha Isaac Jeremiah nọ n'eluigwe na-akụkpọrị na nọ n'ọkụ m wee na-akpọ m onye obodo nnarụ Moses mkpọrọ ahụ o jibe n'ọkụ mmụọ ya mgburu inyicha niile isi ya pịtọrọ inyicha niile ọsọ pastor onye obodo na vas ahụ o kwuru maka onye na-anyụ kwa mgbe ka onye na-anyụchara ma onyonyo nwere level ka m teele gị akwụkwọ nsọ si na njọ bụ njọ gwara na ị na-anyụ pa anyụ onye na-anyụ ọ na-ede elu by steady ọnyụnyụ bụ ọnyụ ife m na-agwa unu bụ onye na-agbagba ọsọ eluigwe abụ mbọsị ikpeazụ mụnwa na-aba eluigwe unu esoro m onye jọ ọkụ mụ amarọ m ya ahụ mgbe ọyị ngwa ichere ya ka ekpe ekpere mgbasa ọsọ ichie ya ka ekpe ekpere mgbasa afia azụkwa nwanna melebe nwanna mgbakọ ebe na jiri ofu na nwutu adịla iri lebe afia ga emeka ofe suo ya afia ozugbo mana ebe ozugbo abọcha ebe ozugbo fọ ndị etinye ya na lenia na as in lion share mana onwe ya kwa ara obodo onye obodo kiti me company na ka quarantine go do onwe defense quarantine ya ngwa tobaka
ihe na-emesi nsi ede anị ya obodo ọkwa m nwa ị na-achọ ịkwa m n'aka onye bụ onye a na-ede ya n'iru ozugbo hichaa aka gị sa kwalantine ya onwe gị kwalantine goro m onwe m kwalantine nọ n'ebe a gọọmenti anyị na-enye 3 meters gaa okay thank you ngwadoro ebe a na-ekwuzi ka nna anụ n'ọrụ ebe ahụ abịa na nso asị na nso achọrọ m ịga Aba sita to ma na ọbụla aba ka anyị mkpa ụmụ ezigbote ọkwa aka m tata vede Dr. Melody Nweke from isi ala ngwa Abia State tata vede ya ndị ka m na-eche kịta kedịrị risk ọzọ federal government si anyị social distancing anyị anọkọzi n'ọnụ onye amla gị siwe eche m na onye amla gị siwe nọrọ kịta aka ọ bụrụ ya ọ ya nwere ike ife ya ebe nwa nọ na anọkọzi n'ọnụ onye obodo ma ọ bụrụ na mejụrụ dat vede atụ ezigbote ọkwa aka m onye ọnwa ka esi onye ọma na Europe odogwu na Europe ọkpọgwụ m si mbịaba mmanya dị anụ dị ịchọzi ka o mebie o kwesịrị ime ije kama mmeje dịkwa ede onye chiri m nso oke ọ ka mma onye ọbụla chiri isi kwalantine iwegwe sensị hold up na-emebe ege isi mmeje na kene chekweli mi o nje mmeje ọkwa onye ndụ na kwalantine chekweli jụọ ahụ madam ịkwalantine gị onwe gị imego mekwu ada agwụ ahụ kwalantine ya onwe gị ka m chere ọkara ebupụ m na paak ka njebe ede Mr. Dr.